I don't wait you something. I don't lose weight too. Very bad. Onye obodo, ka ezi ife ọ bụ, ka ife ọ bụ ịkwado nwaanyị ọ by force, ka nkebe every time ị na-agbagharị here and there, na-achụgharị nwaanyị n'azụ, ka ihe ọ Hey, ọ bụrụ ngwa ka m chee ịchụ ọkwa nchụ gị last week, si mba, that you're not interested. Ee, lapụnụ gị mfe onye gị na-anọ sị ka m try ya luck. Chai, nne, kekwa, biko bịa nna o. Me? Yes, you, bịa o. Chai, ọmarịcha nwa, ka ebe ị na-aga? I'm going to school. To school? Yeah. Ngwa, bịa ka m drop ọnụ gị. Ah, are you sure? I'm sure. Okay, baby. Oge eji onwe m eme. Ee, fụgị na onye cha admission na Unizik e nyere ya, ọ chọọ n'oko oko nwaanyị narị, ị chọọ na ịgbara ya maọbụ nsugbe akwụrụ ofu ebe ekiri mmọnwụ ọ ya dị na ahụ. Ọ bụ ịfụrụ ka ọ bụ ejiri akpata ego nọdụ bụ ụmụ nwaanyị ewu. It is with enormous enormous gratuity, gratitude. Ah ah, It onye is, obodo. Eh? Ka ị na-emezi? Na compose letter, na na-ede formal and informal letter nchi deje arụ ọga m n'India, ọga Sọni. Ee, ka nsị, congratulations. Echi nwa ya, echi nwa ya Prince, Prince afọ nwa ya bụ Royal World Best, ihe m na-akpọ ya, echi ya Prince na King David School, Irete. So mụnwa na-ede message atụmatụ oyibo, oyibo ya bụ ọgụ ya na mmadụ onye obodo jee school. Watch ya nke ndego ka ị watch ya. I am flabbergasted, mesmerized and out of speech in the news of your son becoming the prince. Hey, hey, hey. One day, ọ gasa nínú nke a n'India, n'India, agbada igolo sef, agbada onye obodo, agbada onye obodo. Achọrọ m conclude, sign onye obodo. Pa, jisi ike nna. DJ Lamp. Mr. Loverman. It's a cause on the beat. Afro guy. Baba never go far. Double silencer. Embuena. Jesus. I love you today. I want to love you forever. When I Nna, I like mụ nwa mụ na ofe na mụ nwa mara ihe ọ na-awụgharị o nwere nke ọ dị na Ma na-efe efe mgbawachi ya ife gawasị ọrụ gawasị ahịa, ị na-ebe na-asụ nwaanyị na ịlike ya. Eh? Ị na-ebe na-asụ nwaanyị na ịlike ya. Ah, ama m gị oke ka m malụgodi ka mma na ịlike ya eziokwu. Ihe dị ebe a 5000 ibi nwa anụnwa na 5000 nke ego. Nwa na 5000? Ah, nke ego. Onye mpe nwere 5000 mụọ nchụkwa nwaanyị ọzọ ife nka nchụ nwaanyị gbochi m na asasị ọkụzi. DJ Lamp, make you reason.